Ndị ụlọ omeiwu na Anambra steeti achịkọbaga ọgbakọ ọhaneze na-ege ntị maka usoro iwu ewepụtara maka agbamụbọyị nke afọ 2024. Ndị ọkachamara na ndị gbabọyị doro anya nabatara ya bụ okwu anụnwa kpọrọ n'odopere ndukeche wee kwe na nke a ga-enyere aka ka e nwee usoro azụmahịa ga-amagbu onwe ya mana Anambra steeti wee dịrị gawa. Ịmana-echi gbata wetara anyị akụkọ a. N'ịgbape ya bụ nzukọ ka okwupụta okwu nke ụlọọrụ omebe iwu na steeti a, Right Honorable Somtochukwu Udeze siri na ya bụ amụma ga-enye aka n'ịfụ na enwere ụzọ nkwụmọtọ na ụmụbọyị nakwa ebe ndị ọga nọ ma bụrụkwa ihe nke ndị Igbo na-eme ejiri wee mara ha kamgbe. Dịka onye kwadoro ya bụ amụma iwu bụ Honorable Ejike Okechukwu, ọ sịrị na ya bụ amụma iwu ga-enye aka fụ na ebelatara ọtụtụ ihe dịgasị iche iche maọbụ mmegbu ndị ọga na-emegbu ndị ụmụbọyị nakwa nsogbu ụmụbọyị na-enwe ebe ndị ọga nọ, ma kọwaa na ya bụ amụma iwu enyezi aka fụ na enwere ụzọ nke gọọmenti wepụtara n'iji fụ na ndị na-amụ ahịa nakwa ndị na-agba bọyị bụ nke elebara anya nke ọma. Onye bụ onye isi otu kọmiti na-afụ maka Commerce, Trade na Industry bụ Honorable Innocent Ujike n'okwu ya sịrị na ya bụ amụma iwu ga-enye aka fụ na enwere ụzọ esi azụ ahịa bụ nke kacha mma dịka esi eme ya na mba niile gba gburugburu. Site n'ụlọọrụ omebe iwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.